bụ ọkụkọ onye ahụ a na-achịkwa ya ọzọ. Chọọ gị kọwalụ ka kama ihe ọ pụtara. Ọ dị mma anyị akọwa na ajọ na anyị akọwa mana ndị Igbo siri ewere egbe wee gbagbuo ejuna ka ezi anụ ga-enwere n'aka ewere egbe gbagbuo ejuna ka ede onye maazị nke a ka ndị ịnụ ya ahụ ka eziokwu niile ọgụ ụfọdụ n'ezie ọnwụ ihe ndị ọzọ na-anya ọkụkọ ihe nke mbụ nyere ọkụkọ bụ mamịrị n'ọnyị ya ka mamịrị nye nke abụọ bụ na ọkụkọ efe anya ọ nakọta oche ikecha nke kpakpakpakpakpakpa enyi arụ na-achọ ọkụkọ ahụ ọ bịazi enyi ya ọfụgụ ya ụfụ pịta nku ewe mee ka ọ gbara ọsọ ka ọ wee pụta ndị Igbo wee chọpụta ya ndị Igbo na-afụ ụzọ n'ime mmụọ ọ bụrụ kịta ya ma nchọpụta ya onwe ya anyị na-elu anyị kịta ọ bụrụ kịta nwa onye ga-ama ihe ọkụkọ na-eme ihe ha ihe na ọkụkọ na-eme ọ bụrụ na tata ya ma mma na ọkụ adanyụ mamịrị anyị ma mma ndị kịta nwoke anya ka okoko ndị gbuo afọ n'agbanyeghị na ha ma ha akwụkwọ na ha mana mfa na-eche echiche rinne na-akpachapụ anya na-ene ihe anya ha ji anya ncheta afọ ha jikwa n'ime mmụọ afọ ọkụkọ ịya na ọkụ ihe ya nọ n'ọchị na ọbụghị na-ene anyị na-edekọta ọkụkọ ọkwụ ụfụ ebe nakọta ochicha nkụ gbawa ọsọ okenye nọ ga ama n'ọma Amerịka ka nọ ha rụkọ ọ nyụrụ ha ọnya ka eji wesi na ọkụ nyụọ arụ ha na-achụghị ya ọsọ ọsọ ka ya sị na bidoro ịchụ ya mana ọ na-azọ onwe ya aka anya bụ na ọ nwere inu ndị Igbo tose na dike nụsị agha enu nụ agha anyị oge ọ eje mposi ọsụwa ude mgbe ọ na-egbu mmadụ a na-asụ ya mma otu ike ude mana ozi mgbe ọ na-eje mposi inukonye na-achị ya ya bụ na ọkụnye arụ na-achụghị ọzọ a na-agwa mmadụ ihe a na ọ bụ na ọnkwa ndị na-asị na onye ajọ ihe na-agba ọsọ mgbe ọnwe onye na-achụ ya onwe ihe abụ ime ọ dịka onye ọ na-ama n'ime ya bụ ihe ọ dịka onye ọnwụ na-eneghị anya nke ọ nwere otu esi wee na-ene anya n'azụ na-ene anya na-achagharị anya sị na ọkọdịka ọdịka onye omego onwekwe nke ọkọchịta onye amaara otu ọmụmụ ya dị ndị uwe ojii na-ejikwa enwude mmadụ n'ụzọ ha fetuo ụgbọala ọkwụsị ha na-enu ya anya n'iru onwe nke anyị na onye nke azụ o butuo iru ya asị na-arịtụgodo kedu ebe isi kedu afa gị ka ihe na-alụ ka ebe ị na-eje jụwazi ọka ajụjụ maka na nwere otu anya ya si wee mee oge ụfọdụ anya na-alapụta mmadụ oge ụfọdụ ome na-alapụta ma oge ụfọdụ ihe ọjọọ nọ n'obi mmadụ na-alapụta onye afọ ihe imegwe afọ ụkwago oge ime ya mana otu isi eze ndụ na otu isi ha nọgharị na otu isi na ọgbọ omeghe pụzie iche njike na onye ahụ ihe bụ nsogbu ya esi mba na nwere na-azụ ya mba n'ihi agwa anyị na ahụtara ihe na-egwu ọ bụrụ ka isi otu aka isi eme mbụ na na-awa ọkụ onye arụ na-achụghị ọzọ nke ahụ nke mbụ nke ịbụ na ọ nwere ebe mmadụ ga-abụ ome ihe ọjọọ ya afụzi ya n'ebe ahụ ọzọ onye mere eji wee sị na nwata tie nne ihe na ọdọzi na ụta alọ mmụọ nwata tie nne ihe ọdọzi na ụta alọ mmụọ bụ na be ndị nne ochie ha isi ya ka eje ụta sị na arụ adịrị ya na anya ihe eje n'okwu ebe ogwu ndomunya ọ na-emusi m ike nọ na-awa m isi na manya ejenwu ọmọgụ na eje ebe nne ochie ajọ ihe o ji wee tie nne ya sị ọ jere nya gara na ọkụ nyụọ arụ na achọghị ọzọ na ọmacha ihe o jiri achọghị ije na nwere kwuru egbu na anyị macha onye ọnwụ ihe ahụ ime iwere aka ikpe onweghị ikpe ma onweghị ikpe chụwa onwe gị ọsọ o nwere onye ya bụ ọbịa o were ebe ọ na-eje ọrịrị oge ncha o wee jee na ya jee zuo ori ma o jee na ya jee onye atụzi okwu ebe ahụ ọzọ ozugoro izie ya ozi na onye jezi ndị ọzọ ọzọ onwe ọkụ nye arụ gara achọbụ ya ọsọ daalụ okenye